Ọ bụrụ na ịfụbeghị period gị for some years now and ị ka nọ na your late or early 40s, okay, imebe 50 years, even ọ bụgodu na ime na 50 years, in short, whatever age ị nọ kịta, mana your period just kwụsị all of a sudden, atụna egwu na ihe ị ga-emelu m. Wetere m two pieces of garlic. Iweta garlic gị, gbaghesịa ya mkpụrụ na abụọ. Ọ bụrụ na iweta ya, iwetara m ofe oroma nkịrịsị, papụtara m mmiri oroma nkịrịsị ahụ, papụta ya completely ọfụma ọfụma. Then two garlic ahụ ịgbafụsịrị mkpụrụ na abụ, just mkpụrụ na abụ ahụ ịgbafụsịrị, suoro m ya esuoro, ma ọ bụ kwọrọ m ya akwọrọ, ma ọ grater ya egrater, etu isi afụ si ara eme nke m na videos, grater ya egrater, ịghọtago? Ma ọ bụ ịtụnye ya na blender gị, ntọntọ nke blender nke ntọntọ ahụ, taa ya obele mmiri, gburisia ya, ịghọtago? Nya ka ọ gbarisie obele, ịghọtago, ka ọ dị na paste form. Then iburu mmiri lime ahụ, nya mmiri lime gị ahụ, gbaa n'ime ya, tọnụọ ya, ṅụọ ya etu ahụ ọ dị fresh on an empty stomach, on an empty stomach. Mgbe onwebe ihe iriri, ịṅụcha ya, nya ọgbara igbogharị ka ọ ya emeghu n'afọ ahụ. Okay, mee ya for 3 days. Make sure na itiri pad because flow gị nwee ike ịbịanụ. Secondly, ị nwere ike were clove, seven pieces of clove, 1 cup of water, sie ya n'ọkụ, ọsụọ asụọ. First thing in the morning, iburu ya ṅụọ. Okay, ọ ya epushpụtakwa out your menstrual flow, ọ ga-ebupụta ya. Ọ bụrụ na ị dị ime, aṅụ na onye dị ime ada aṅụ ya. Ịghọta ihe m na-ekwu kịta? Another one kwa bụ iweta ginger, nya ofu finger ginger, ịkọt, ibechasịa azụ ya, sachasịa, bechasịa ya, kọtụsịa kịrịkịrị, gbaa ya half glass cup of water, kwọọ ya akwọ. Ịkwọcha ya, iburu ya ṅụọ on an empty stomach. Now, ọ bụrụ na ị ṅụcha ya, nye onwe gị 3 minutes, wetara m 1 cup of water, warm water, ṅụọrọ m 1 cup of warm water, ịghọtago? Ọ ga-enyere gị aka, period ga-ebido pụtawa. Mee ya. Consistency is the key to nature, consistency. Ọ bụrụ na nke a work ọrụ gị, nke a ga-work. Ọ bụrụ na nke a work ọrụ gị, nke a ga-work. Okay, ngwa, gbanụ mbọ fụnụ n'ụtụsa video. Daalụkwanụ.